ebunye ya elu si ya jide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee bede n'eze Eze-Ana Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempụl ọ ga-adị maka na eziokwu ọnwa chacha ndị okenye ga-adị fọntambaki ndị okenye fọntambaki fọdasi kalata ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okwu na ụka abịakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ nwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu uwe oge anyị ji awa eziokwu niile agba maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia maọbụ n'eziokwu TV. Kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi n'okwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ what you should know about ancestors. Ndi-ichie. What you should know about ancestors. Ndi-ichie. All ancestors ọhụrụ bụ ndi-ichie. And if ma gwa gị ihe ọ ga-abụ mmadụ mee o wee sị na ịbụ ancestor wee banye na ndi-ichie maka na ndi-ichie n'olu ndị ụka akpọ ha descents. Yes, gara ndị ancestors. Ancestors bụ ikwu na ibe anyị ndị hapụgoro ụwa. Now, whether ma onye ahụ qualified ịbụ a sense ndi-ichie bụ another thing. Ya ka nchọ ka nkọwata. So ọ bụrụ all ancestors bụ ndi-ichie anyị chọrọ ịkọwa. Mana before anyị gaba n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April kara aga n'iru. Ndị sonye n'ime aja nke ọnwa April a ụbọchị Friday ka unu ga-enweta ihe onyonyo nchịkọta ya maka na ma enwe ike imewu enu. Yes, ụbọchị ọnwa gwụ mana Friday unu ga-enwe ike maka because of workload. Ndị mmadụ ebukwuwegodi nke ọnwa Mee. Yes, ihe abụ aja mbụ n'elu aja ipụta ihe aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike. Akawago bụ the importance of aja a na-achụ n'igwe. Aja abụ aja anyị malitere ịchụ ihe karịgoro 2 years now. Ndị Igbo nwere ike iso na nya bụ aja ebe ọ bụla nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ anyị na-arụ na temple maọbụ na aja anyị na-achụ. Yes. Nke ọzọ nchọ ka nkọwalụ gị bụ na
issue na ya aja we forward ya 3 prayer request anyị ga-edebe na altar then ime mee ya token donation anyị na-edebe na altar na-achụ aja na-aga ọfọ n'isi gị ụbọchị ọbụla ganye na ọnwa agwụ n'isi ụtụtụ a ejego ori m na temple chụọ aja gaa ọfọ kwubie okwu n'isi ndị niile sonyere anyị kedu ihe anyị na-eme anyị debe na altar ụbọchị nchịkọta ya anyị jee na mmiri jee chụọ aja mere ndị mmiri sara aka gbagọtazie na temple chụọ aja ihe mme to entities of powers na temple n'afọ mmadụ dum dan gezie n'ebe nchụaja gbuo eburu emesara aka n'aka mmadụ aka tell you ike dị na aja na atụrụ igwe o nwere ndị na-esonyere anyị na aja since anyị bidoro over 2 years now. In fact, as we speak 2023 o nwere ndị dawa every year ọbụla ha ebuko otu adịghị ya ka adị sure na ha skip 1 month nwanne chụwa aja na aja karịrị ọgwụ then ka anyị banyezie na ya bụ nkụzi anyị ji bịa mara ife anyị mee nke ọ bụrụ na ị na-anụ olu m site n'eziokwu TV ịlaikiri nkụzi ihe na-anụ chọrọ ịnụ ya ọzọ jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite ị ga-afụ nkụzi afụkwazie over 1000 lectures nkụzi niile anyị na-akụzi n'ọdịnala Igbo ụbọchị ọbụla. Yes, ọ bụrụkwazie na ị na-awọchị site n'eziokwu TV onwe Nollywood movie ọbụla ịwọchị n'eziokwu TV ị chọrọ ịwọchị ọzọ ọ bụ na Igbo movie jee na eziokwu TV Nollywood movies na YouTube ịwọchị ya. Ọ bụ na English movie jee na Ugochitubelu movie productions maọbụ na eziokwu great movies ịwọchị ya. Nke ọzọkwasị bụ ọ bụrụ na ị nọ on the go maọbụ na ị nwere eziokwu TV na be gị ị chọọ ịda watch eziokwu TV content. Yes, ije na YouTube na YouTube eziokwu TV only eziokwu TV na YouTube ị ga-enwe ike watch all the contents from May 1. Ị ga-watch all the contents on the go ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. It will interest you to know ọ bụrụ na ị nọ na US ma ọ bụrụ na ị nọ na UK scan ya decoder ị ga na-enweta eziokwu TV. Yes, then ọ gwa na ị na-esonyere anyị na our Facebook page eziokwu great movies from May 1 ị ga na-enwetakwa all the content ị ga-watch ya 247. Then ị na-enweta ozi anyị na-atụsị ya gị bụ onye na-esonyere anyị n'oge awa nke eziokwu metụ aka na share button si ya bụ ihe nyere gị mee ka ndị ọzọ wee nụ from the horse's mouth. Ihe nyere gị abụrụ gift, ihe nyere gị ewu metụ aka na share button. That is the only thing ị ga-eme ka nwanne gị soro kwanụ. Then ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji bịa. Yes, nkụzi anyị ji wee bịa ọ bụrụ na ị gee ntị. Yes, ọ bụrụ na ị ga-enwe ike imepe ọnụ ụzọ obi gị ka ị nwee ike wee learn something that will help you in this spiritual journey. O nwere ihe ndị mmadụ na-abụ ndị mmadụ aghọtara ọnya ka m chọọ ka m break ọnya wa the purpose of this evangelization propagation. Yes, ndị mmadụ otego ndị mmadụ bụ our ancestors ndị ichie the saints. Ị ga na-adụ these languages n'ebe niile na okpukpere niile nọ all over the world. Ị ga-anụ ọ bụgoro ka m were Bible ma alụghị atụ mana before gaa n'iru onwe ndị na-ajụ m kelee maka phone number ha ga-eji wee ike isonye. Phone number ị ga-eji nweta na WhatsApp bụ 0805 78 37672. I repeat 0805 78 37672 ma ọ bụkwa 0813 8243 871. I repeat 0813 8243 871. ọ bụrụ na esonyere anyị na YouTube maọbụ n'eziokwu TV na ya na screen gị ga-afụ those numbers mpọ. Yes, drop a message na WhatsApp. Then ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji bịa. Ekedego m onye ọbụla ma nwoke ma nwaanyị ndị sonyere anyị n'oge awa nke eziokwu a sị m na ọmaka ya emela ụlọ metụ aka na share button ka anyị gaba n'ihu. Anyị kwuo na okpukpere niile nọ n'elu ụwa dum na-respect their ancestors. Ndị Igbo kwenyere na onye maara nna ya maara ndị Igbo maka na ya nna gị bụ representatives of your ancestors. Now, na okpukpere dị iche iche n'elu ụwa dum na-respect their ancestors. Ọ bụgoro okpukpere ndị Jew ma ọ bụ iyuzugoro Bible as a context. Ị ga-afụ na ụmụ Israel na-celebrate their ancestors na-enye ha the utmost respect. Ọnya ka ha ga-eji wee bragging na-ekwusi ike na-eti mkpu n'oke onu
na anyị bụ ụmụ Abraham. Ha na-ekpekọ ekpere, ha na-akpọku Chineke nke Shadrach, Meshach and Abednego. You got that? So they are proud of their ancestors. They celebrate their ancestors. Even the Americans celebrate their leaders. Christopher Columbus, they celebrate their own. Their ancestors is the founders, the pathfinders. Ndị chọpụtara agbụrụ, ndị tọrọ ntọala agbụrụ. Yes, their ancestors bụ ndị tọrọ ntọala agbụrụ ọbụla ji wee kwụrụ. Ọ ha led the foundation. So ụmụ ha zibezie ha na-ebuild from any foundation ndị nna nna ha build. Onye amara ihe nwere ike isi na amụrụ na nna nna ya ha nwere ihe alụ. O nwere ofu ofe kepụta oge na-ekwusị anyị na-celebrate ndị nna nna ha kere ihe alụ. Sorry. Mgbe si na onye dị etu a bụ onye eriri eri. Maka na ndị ọcha ndị anyara na-celebrate their founders. Americans don't joke with their founding fathers. It was Columbus. Yes. It's in the Indians. They don't joke with their founder. They don't joke with their leader. Yes. So mana ọ na-aba anyị ka ndị riri ndị be anyị to the extent na ndị mmadụ ya apụta dị mkpa. Onye a na-agaghị ụpa mmadụ pụta na social media the other time na-akparị nna ya, na-ajụkọrọ ihe ndị nna ahịa mepụtara. Ndị nna nna ahịa mepụtara ihe gbara ọkụ nke mbụgoro ha lere foundation. Onye ọbụla na-alụ ụlọ mana ọ foundation bụ the base. Once foundation will fault, the entire house will fault. So being a pathfinder bụ nnukwu ọrụ. Anọtara m mgbe anyị bidoro ihe gbasara ọdịnala. Anyị bidoro kwuo okwu gbasara spirituality. Then na Facebook anyị bidoro kwuo okwu, or you no longer just to come and have fun on Facebook. I bidoro kwuo okwu spirituality bido na 2016, 2017. Ọ na 2018 ka m bidoziri. Mgbe anwa 2016, 2017 ihe na-ekwu mgbe ahụ bụ ihe gbasara spirituality. Yes, because I'm going to find my path. Yes, and I do so many things spirituality on social media. Man, by 2018, we were pure ordinary. You know what I mean? When I check Machigaria. Here, I check what our founders chop the importance of building houses. How chop the basics. The importance of na alone or no window, no win cannot go on night. Then none I chopped a passing. Na ninka na irienka, edendo, irienka on a boom. Ha chopped a passing. Here the young do a cabumbo on a pie. Iria fed to an awful good. Irienka to an all. So I will moha that continue where they stop. They have done much. So all Yamaro Yenden Nanyarlo, Ganani Haineni. They did much. The founders of Ondo and Daniel, their children today they celebrate. Then who does the Rebenda Hanna Hakusen? When they are Ganiru. Or when they very mono our generation, one day after that from Eben and Nai. So good one didn't Nanai, then Nanai Habu ya lineage. Ndị mụtara ndị ada mụtanda na mụtanda wee mụta gị. Ọ ya ka a na-akpọ ndorogando. Gịnị bụ ndorogando? Ndorogando bụ onye amụtara mụta ibie, onye amụtara mụta ibie, onye amụtara mụta ibie, lineage a na-eto. Ịghọtara ya? So mana abịa na ndị nna nna anyị ha, ọdịnala Igbo kwenyelụ na ọ bụrụ ndị nna nna anyị ha niile ebiri ezigbo ndụ. Ihe ji like Igbo spirituality wụ Igbo spirituality na dị very honest. We know. Onye akpata anyị ji wee chọọ n'ọdịnala Igbo ka anyị separate ya aka na ọka. Nwee kọwara ndị mmadụ na even na mgbe gboo a
na o nwere ndị nna nna ndị ebiri ezigbo ndụ, ndị biri ndụ iko ndị kere ike ọjọọ, ndị kpara agwa ekworo. Ọ bụrụkwa taa ka ekworo bidoro. Yes, ọ bụrụ taa ka ekworo bidoro. Ọ bụrụ na ije gụọ abụọ Genesis 4, ihe afọ ebe ekwuru maka Ken and Abel. Ebe a kọrọ gbasara Ken and Abel, Ken wee gbuo nwanne ya out of envy and jealous. So you can see na ọ bụrụ taa ka ekworo na anya ukwu bidoro. Etu a ka ọ dịkwa n'ebe ụfọdụ ndị nna nna ha, ọ bụrụ ha niile ebiri ezigbo ndụ. Anọ onye kpatara na ụfọdụ famili na n'ụkpọkọ ya n'otu a maka ihi na na-enwere ajọ nna nna biri ajọ ndụ. O nwere ike ọ bụrụ na ọ gwọrọ ọgwụ ọjọọ. Ịma na ihe njisi ndị mmadụ ọdịnala Igbo ji afrown at igbu mmadụ, ịkwafu ọbara, ka e wee kọwalụ gị ihe ịkwafu ọbara dị ka ya. E wee sị gị na blood is thicker than water. Ihe a na-achọ ịkọwalụ gị bụ na mgbe gboo ndị mmadụ na-agba ọsọ ọchụ n'ebe ọbụla akwafuru ọbara. You know why? Ịma na ndị mmadụ aghọtabere ihe gbasara eji asị ndị mmadụ aka gị dị ọcha gị kwa aka ọbara na ọ bụrụ na igburu mmadụ. Maka na nwantịrị mmadụ ọbụla mmadụ efuru onye ọbụla nọ n'ụwa nwere mmegide, nwere mmụọ sochi onye anwa. So onye jisi ga-egburu mmadụ bụ na ọ bụrụ na igbuo mmadụ obiro ebe anwa onye ahụ igburu, o nwere consequences so onye ahụ igburu. You know why? Maka na mgbe igburu onye anwa na-anụ arụ, igburu mkpụrụ obi. Yes, mgbe igburu onye anwa na-anụ arụ, igburu mkpụrụ obi. Nke bụ anyị amatakwasị ewu na mgbe igburu mmadụ, o nwere mmụọ ịtami ihe ọpụta bụ na ịtaminetri the person's earthwork. Ekwusiri onye ahụ ọrụ n'ike, and therefore na-ekwusiri onye ahụ ọrụ n'ike nwere the consequences yen. Yes, etu a ka o siri. Even ụmụ Israel ma na mgbe ha committed that dastardly act of murder against their son and Messiah bụ Jesus, they knew that they committed abominable act wu murder. Onye ka ha ji wee sị, let the blood be on our head and on our children's head. Maka na ha ma that is the norms. Na once ịkwafuru ọbara na-enwere consequences ya. So ndị nna nna anyị ha makwa onye kpatara na mgbe gboo ịkwafu ọbara bụ ihe ọdịnala Igbo na afram act. So ndị ichie bụ ndị nna nna anyị ha, that is our ancestors, bụ ndị nna nna anyị ha si n'ikwu nna, they are our ancestors. Mana abezie na ndị bụ the sense, ndị ụka kpọrọ sense, anyị nwa kpọrọ ndị ichie, bụ ndị nna nna anyị ha ndị biri worldly life. Adị m dispute ye na o nwere ndị nna nna anyị ha ndị ebiro ezigbo ndụ, o nwere ndị gwara ajọ ọgwụ, o nwere ndị gburu mmadụ. Mana egbusizie mmadụ anwa, mmụọ so mmadụ abịa n'ozi ezinụlọ anwa na-akpa mkpamkpa. O nwere onye mmụọ iyi egbuo onwe ya, o kwuo na because na igburu nwa ya na-enwere consequence na isi ga-ada iji wee kwụ ụgwọ nwa ya ahụ egburu. So emesizie ụmụ mmụọ agwaso onye ahụ egburu bezie na family ọ na-akpa mkpamkpa. Ụfọdụ eche na ọdịnala, ọ bụrụ ọdịnala dị responsible, kama na ajọ ndụ nna nna ya melụ bụ ihe kwesịrị ngwere ya rịa ọrụ. So ihe na-achọ ịkọwa na o nwere some of our ancestors biri ndụ dị mma, nwee ndị biri ndụ ọjọọ, nwee ndị gwọrọ ajọ ọgwụ ka e wee mee odogwu, ka e wee mee ọkanga. Nke a dịrị onwe iche. Mana na-enwere ndị nna nna anyị ha ndị biri ezigbo ndụ. Enwere ndị nna nna anyị ha ndị mmadụ na-attest na onye dị etu a biri ezigbo ndụ. Ọ bara uru ka mmadụ bụ ndụ atụ aka. Nna mụta my father was a great man. Yes, at least ndị mma, ndị njedoro, ndị okenye, the oldest na be anyị, ndị njedoro some years back, ndị eme interview
the man one-on-one. They told me that the man was a good man. And the woman only man jealous here. I said that no. I said no, we don't do the man. No. That man was a palm wine tapper. That is only a temple. Nkwenu back all here. Then I call you also on one over Dibia. Near your up at a go bobo as a palm wine tapper. Then I did your name. Uchi also. Look at ya. Hey. Ihe ndị mmadụ kọwachara about him bụ na anyị nwa na onwe anyị bụ generation ndị nọkịta benefitri from ezi omume o megasịrị. Ịdọta m akụkọ nne m kọrọ m. O wee sị na when I was small, amụrụ m ọfụ, nne nwe convulsion. N'ọgbọjere m na be onye dibịa anyị maara mgbe a na-ewu ewu na village anyị that time. A na-akpọ eze ebu n'afọ. Yes, that is a brave hour. Now, my mother said no, or Machamo, 3 charm here, Basara conversion. Kami Hana Kaka, Basara conversion. No, Kacha, that's it. My mother will joy ego Neka for his services. Omowamo. Mocham, where's my mother? Kedokia gets no kata on earth. Yadaba wa umane. That is half also that my grandfather. Yeah, number 1 year ago, Macana 3. Also, my grandfather, woman is a woman. Yeah, so therefore, when one of is any member of his family, Naego, I got that. He have easy back. Yes, and they were going also the mother. Basara jabo moke. Also men nanya kabro they say. Abo zaba basara jabo moke ebona. We are in primary school. There were many lands according to there were many lands. More than 4 places that is portions of land. Ndị mmadụ ji wee bịa biri ego. Ịma na mgbe gboo na-ada na-ele a na-ele kama na ihe a na-eme bụ mgbe abụ ọ bụrụ na ijide ego onwe onye nwere mkpa ma bịapụta oso nwanne m na nwekwanụ mkpa ego na-akpa ego ole na-etu a ma ọ bụ nnukwu ego ole na-etu a ọ gwachaghị ya ọ sị gị na o nwere anị ya dị ebe na-etu a na ọ dị 5 plots n'ọdị ona n'ọdị ona ya ga-enye gị ana biko ka inye ego ole na-etu a etu a ka esi eme emesịkwa ọbịa salan ya so etu awa during our grandfather time anyị nwere many of such lands ma na-eso mmanụ particular one nsogbu eje n'akọ maka na ọ na-abụ from time to time ndị niile nweta Eze-Ana na-abịakwa akwụchighị ụgwọ their father ji. Even when my grandfather was no more, I don't put you at that one and you can have back. And there's so many things to wage and plots of land. So I come when we are small. And Mrs. Enthusiast said that Anna. And where was him Nana Abros and I? Nandi Wajabana. I beg go Sarajaba. Dog him. My father went a woman now, our grandfather in our life. No, gwara ha ana niile kwa na ndị mmadụ ju ebe biri ego ọ na-akpọ ụmụ ya si ya ụmụ m adịkwa ama ana dị etu a ebe dị etu a na ọ bụrụ kwa ana anyị na onye dị etu a n'obigo ebe biri ego mgbe ọbụla onye ọbụla na lineage ya nwoke bịa biri ego ji wee bịa nekwa na ego ole nna ha ji n'ụgwọ unu etinyekwana penny unu etinyekwana afọ asị ego ọmụmụ nwa mgbe ọbụla ha ji wetara unu ego anwa nna fabiri unu give them back their land. So mgbe ndị wee duzie ese ewee sị na ọkwanụ adịkwasị n'ebe 200 naira that is ofe akpa ego ka nna fabiri mgbe a the man wee sị etinyekwana ọmụrụ nwa mgbe o ji na bụrụ
onye ọbụla na lineage anwa ji bịa si na ya dat ofu akpa ego anyị gwa ha na so of which na onye bịaziri bịa na n'ime odi a na-abụrụzi dị manụ bịa borori ego n'ọzi nwa ya mana ihe chọrọ ịkọwa ebe a bụ na ka o si wee sị let them pay only the ego ha bororo ha kwụ na ọmụrụ nwa no matter how many years or well. This type of act bụ a charitable act. Ọ bụrụ na ndị ọcha a ga-eme sense because agụgụ m life of the sense. Some of the things eji celebrate ha sense bụ ụdị ihe na-etu a showing love to your fellow human being. Etu a ka ọ dị my grandmother mụ na my grandmother bi from my mother side. O nwere ihe ọ sọrọ mmadụ mee gị n'ụwa ka ị bịa gwa my grandmother si ya na-ekwu ihe onye na-etu a mere gị ka ọ sị gị no ga-ekwekwa na gị get revenge. No, ọ ga-asị my son forgive the person. Ihe ọ ga-agwa gị bụ na-etu onye anwa si wee malụ, that is ọ ga-emesị gị make excuses for the person that the person doesn't know, doesn't understand how things work. That is why the person ji wee kpaa ụdị agwa. Therefore gị gbaghara ya. She's a peacemaker. And onye ihe na-atụ n'anya ayọta m those days obere ego ị ga-enye ọ ga-agbagide egwu ya and nwa ya ọbụla bịara na ọgwụ ya na-ekwe ego ole etu anyị nyere ya etu a ka o si eme onye ọbụla ọ nwaanyị obi ọcha nwaanyị ego ọbụla na-enwere onwe ya nwere ihe m na-achọ ịkọwara gị na some of our ancestors ihe a nkọrọ maka my own side mekwara na bone or something similar. Enwere ụfọdụ ndị nna nna gị ha from the mother side and from the father side biri ezigbo ndụ. So why can't you celebrate them? When was the last time you celebrate those worthy ancestors? Ka m bezie ka m tinye gị azụ ka m gwa gị ihe ndị Igbo etu ndị Igbo si agụ worthy ancestors. Ị ghọtara ya? Enwere ụzọ ihe ịtọ ndị Igbo na-agụkọ mmadụ before asị na onye abụ worthy ancestor. Etu ndị Igbo si agụ. O nwere ihe na-awụ omenala Igbo n'ebe mmadụ nọ agụnye onye anwa na onye abụ ezigbo mmadụ. Nke mbụ for mmadụ ịbụ ndị Igbo maka ndị Igbo na-recognize ancestors. Yes, mana ha na-use the word saint ọ ndị ichie ka a na-akpọ. Kedu ndị bụ ndị ichie? Ndị bụ ndị ichie, the concept of ndị ichie bụ ndị biri ndụ dị mma, ndị dị exceptional, ndị biri life worthy of emulation. Ọ ha bụ ndị ichie. Enwere characteristics eji ama ha n'ala Igbo. Ihe ga-akwalify gị wee sị na onye abụ worthy ancestors. One, the person ga-abụ onye biri ezigbo ndụ, onye ikwu na ibe na ndị agbata obi na-agba agba na ọ bụ ezigbo mmadụ na ọ naghị emegide mmadụ na ọ naghị ewe nke mmadụ. Ị ga-abụrịrị onye a na-agba agba n'obodo n'ịbụ onye na-eme ka ọ dịrị ibe gị mma, n'ịbụ onye na-eme ka ọ dịrị ibe gị mma, n'ịbụ onye eziokwu. Ị ghọtara ya? Na ị nara eri ngarị, ị nara ana bribe, ifu eziokwu, ikwu etu eziokwu si wee dị. Nke a bụkwa ntị na a ga-eji wee ma gị. Ọnya kpatara mgbe ezi dị n'ụkwụ ụkwa ọ amalụ n'ụdị omume dị etu a. Nke bụa ị ga-abụrịrị onye mepụtara ihe n'obodo, obodo wee rekọmendị ya gị na ị kwesịrị ka echie gị echichi. Do you know na mgbe ezi dị n'ụkwụ ụkwa ị ma na ndị mmadụ abịago ụtọkọ ihe niile bifo echie mmadụ echichi n'obodo? Ị ga-abụ onye nwere ezi agwa, onye nwere agwa a na-enyo enyo. Yes, ị ga-abụ onye nwere ezigbo agwa, onye nwere agwa a na-enyo enyo. Etu a ka o si dị. Bifo echie gị echichi n'obodo, a ga-ama na agwa gị bụ agwa dị sam. Elotara m ofu akụkọ otu nwoke kọrọ m. Nwoke a mechara ka nka ọfụma na be anyị. O wee sị m
na mgbe ya na-etolite n'okorobịa na o nwechara ka agwa ya si wee dị. So mgbe o tolitebezielu jụọ ihe eji nwoke eme nụọ nwaanyị, mgbe ya chọrọ ichi ọzọ na-egwọrọ ka ya chi ọzọ. You know why? Maka na agwa ya nwere ka agwa ya si wee dị. Mgbe ezi dị n'ugbo gbaka nna agwa gị, ọ bụrụ onye chọọ ichi ọzọ abụrụ onye chọọ. Maka na before ị na-eme apply na ịchọrọ ijekwa onye isi ọzọ na ịchọrọ ichi ọzọ, ọ bụrụ na agwa ụwa agwa iko a ga-eriject gị. Ị ghọtara ya? Ichi ọzọ abụrụ onye chọọ, kama na ihe niile na-eme n'ụwa kịta bụ ya alụ ụka bere Igbo. Ọ ya ka m ji ekwu ya. Maka na ha bịaziri na-eweta civilization wee bastardize ya so many things. N'ime na bastardize so many things, ewee kpọdozie process isi n'ala. N'ime na akpọdo process isi n'ala, ọnya meziri na n'ọtụtụ ihe a na-eme kịta adịghị follow lay down processes. Mgbe ahụ bụ na ịchọ ichi ọzọ, a ga-etinye omume gị na scale mara na ịbụ onye na-apụnarị mmadụ ihe, ịbụ onye ile na-abụ. Ịghọtara ya? Maka na enwere processes. O nwere processes. A ga-adị sure na ịbụrụ onye na-ekwu ile na-abụ. And of course, na onye na-echiri ọzọ adịghị eri ngwere aghịrị. You know why? Ngwere aghịrị nwere ile na-abụ. Enwere nsọ. Ị ga na-asọ nsọ. Maka na ndị Igbo kwenye na nsọ bụ ndụ. Ị ga-abụrịrị onye na-asọ nsọ. Because nsọ bụ ike ga-enyere gị aka wee bulite gị spiritual level. Onye akpatalụ. I remember when I was in India. Agwa gị ha nwere ndị vegetarian nwee non-vegetarian, of which na ịbata na their restaurant ha ga-ajụ, are you a vegetarian or non-vegetarian? A vegetarian bụ ndị na-asọ nsọ. They don't eat anyhow na ha afụna. Ịghọtara ya? They don't eat red meat. Ihe a bụ nsọ. Enwere ọda nsọ dị iche iche. Etu a ka ọ dịkwa ndị ụka kwa. Ọ bụrụ in any spiritual setting, enwere nsọ. Enwere do's and don'ts. Enwere ihe kwesịrị iri ka ndụ mmụọ gị wee wulite. Ọ bụgoro ndị ụka a ga-asị gị ga-eri na enwe ha na-akpọ white fasting. White fasting bụ ka i wee avoid ya ihe mmanụ dị. N'ala Igbo, in Igbo spirituality, ihe ọbụla a na-esiri mmụọ a na-etinye mmanụ. Maka na eating red oil na dilute some level of spiritual strength. Yes. So whenever you're fasting, you deny yourself some certain things. It's some certain things in order to elevate your spirit a little. So nsọ na-enye mmadụ aka he elevate spiritual thing because you deny yourself what actually you can afford. Ana m ekwu maka ndị chiri ọzọ ọdịnala, adị m ekwu maka ndị chiri ọzọ ụka. O nwere ndị wụchazi ndị night n'ụlọ ụka mana today ha chọrọ ichi ọzọ. Ya afọ ha decide na ha chọrọ nsọ. Nwekwa ndị hidere under the umbrella of ọdịnala mana ha nara asọ nsọ. So ihe dị mkpa bụ nsọ. Ọ bụrụ the angle isi abịa, ihe dị mkpa bụ nsọ. Maka na nsọ bụ ndụ. Enwere so many things in denied myself. Maka n'ihi na m chọrọ ịsọ nsọ, maka na onye na-asọ nsọ na-adị ogologo ndụ. Ana m abịa. Enwere so many things I cannot do. I cannot go to public and without in the open place begin to eat. I cannot do that. I want to make it on an open market. There be here. Yeah, but I'm when a man on the Syrian on as one saw. Or less than Janaconian Zibem. Malon saw. Malon and Dinze, Nabiam made it, therefore. Now why don't answer me see Harry? To begin a queen as on Sibem or Malgo, Macanoma.
n'ịma ihe ọ na-asọ. Enwere so many nsọ. Enwere so many nsọ like ihe bụ nwaanyị je hotel, ihe eme so many other things. Ndị na-abụ nsọ. Ịghọtara ya? Nsọ niile na-abụ nsọ. Enwere so many. Ma ya agụsịbara gị kịta. Mana ihe na-achọ ịkụwara gị, the more onye na-asọ nsọ, the better for you. Because ịsọ nsọ a ga-protect gị from ọrụ. It helps to elevate your inner spirit. So ọdịnala Igbo enwere ụmụ ihe ndị a. Nke mbụ na ị ga-abụ onye nwere ezigbo agwa. Agwa ya abụrụ agwa a na-enyo enyo. Nke bụ anyị ga-abụ onye chiri echichi n'obodo. Before echikwa gị echi n'obodo, obodo ga-ahọpụta gị. Enerego the screening committee enerego fụ na agwa gị dị oke. Na ị ga-abụ a good ambassador of that echichi ahụ a na-achị ichi gị n'obodo. Etu aka ndị Igbo si agụ onye bụ onye ichie. Nke ịtọ, so ihe ọ pụtara bụ na mgbe ahụ ị ga-abụ onye nwere ezigbo agwa. Ị ga-abụ onye chiri echichi, onye chiri nze, chi ọzọ, ma ọ bụ n'ịbụ onye ichie. Kedu onye bụ onye ichie? Echefukwana na bifo mmadụ echi ọzọ, a ga-asa gị ile, kaja gị ihe niile, mmiri na ị ga na-ekwu eziokwu mgbe dum n'ime eri ngarị. So ọ bụrụ na ịbụ onye chiri echichi, atụrụ anya n'aka gị na ị ga na-ebi ndụ dị mma. N'ime aja na-anaghị ngarị ka ị ga-ebido mmadụ. So ịfụ na nke mbụ ị ga na-ebi ndụ dị mma. Nke ịbụ ị ga-abụ a title person. A title person bụ best among equal. Onye ewepụtalụ tinye n'ogo dị elu maka ihi ezi akparamagwa ya, exceptional lifestyle. Ihe eji wee chie ọzọ abụrụ just ewe gosi na enwere m ego. No. Ihe ndị Igbo ji wepụta ichi ọzọ bụ ọnọdụ nzere, ọnọdụ nkwanye ugwu a na-akwanyelu ndị agwa ha pụrụ iche, ndị kwesịrị ka akwanyere ugwu maka na isi ha bụ n'ọnụ. Enwere isi na-ego ogiri. Isi adịghị ego ogiri bụ ogiri ajije ya ọ concept ndị Igbo. Nke ịtọ bụ eji asị onye agọziri agọzi. Ala Igbo kwenyere na onye ọbụla nwụrụ ọnwụ ike anwụrụ ọnwụ dị mma, na onye ahụ enwetara favor from the gods. Onye agbata na ụfọdụ ala Igbo today, nwa okorobịa ma nwa agbọghọbịa nwụọ, ebe a na-eje n'ihe bụ na aja ajụ, adịghị ekwe nye n'ime mbara ụlọ. Ịghọtara ya? Maka na ndị Igbo kwenyere na ọnwụ ewu elu abụrụ ihe ọma, na ọ bụ tragedy. So ndị Igbo na-regard ya as a sign of blessing. Ọ bụ a sign gosiri na ụmụ mmụọ nọnyere gị, na supernatural forces n'inweta favor from ụmụ mmụọ. Therefore, na ụmụ mmụọ kwudolu gị. Therefore, n'ịbụ onye agọziri agọzi. Ịghọtara ya? So ndị Igbo banyere n'Igbo na nwoke bie ogologo ndụ, ihe ọ pụtara bụ na ọ bụ onye agọziri agọzi. So ịfụ na tretensi na-eme ka mmadụ wee sonye n'otu ndị ichie. So ọ bụrụ every ancestor bụ the worthy isonye n'otu ndị ichie, otu ndị saints. Ndị Igbo ghọtara ya ọfụma. Akụwala ngị na-enwere categories. Ihe a tụrụ anya ọ ya bụ mmadụ mee, mmadụ toruo oge apamichi onye anwa ka onye a mee ya, ịmalụ na onye a receive favor from the gods. Na ọ bụ onye iro mabọ. Onye a kpatara na mgbe gburugburu o nwere ihe anyị nwa na-echi ọzọ, nnukwu ọzọ na-akpọ ịba na akwụ ọzọ. Ịba na akwụ ọzọ abụ ọ bụrụ na indicate ya na ịchọrọ ichi ọzọ, mechaa the process, maka na nnukwu ọzọ nwere processes a na-eme. A na-eme one day. Yes, enwere processes stage by stage. Enwere ka ịbịa chi ọzọ Eze-Ana just one day, no. Unless na ndị na-eme mmekasị amara ihe ọ na-eji. Normal process emechaa nke a anawakwa mgbe oge nke ọzọ rukwara eme. So o ruo n'oge eji aba na akwụ ọzọ. Na akwụ ọzọ abụ the last stage. Ị ga-aba n'ime ụlọ, egechi ebe ọmụ, ịma apụta apụta,
na be gị ka ị ga-anọ till 21 days. Etu a ka esi eme mgbo. After that 21 days, onye isi ọzọ ga-abịa tụgbe gị ugo that day. Ọ pụtara na that day a ka ọ ga-etugo afọ ọzọ gị for the first time. Like ọ bụrụ na ọmụnwa ụbọchị jiri ọzọ ụbọchị ahụ ka onye a pụtara ya wee tuo m Eze-Ana ugochitubelu. Otu oge afọ anwa wee si bepụta ọ na-aga aka. Ihe o ji anaghị aka bụ ihe ọ pụtara na the gods of the land has favored you. Maka na ọ nwere ndị na-aba na ya bụ akwa ọzọ anwa ha nwụrụ. Akwa ọzọ ahụ bụ emere ya ọ bụrụ screening processes of ụmụ mmụọ na onye ahụ indicate gị ichi ọzọ na-eme the processes. This final stage is for the spirit to screen the person. Ọ bụrụ na the spirit feel na onye a adịrọ worthy ịba na akwa ọzọ ịba na ọzọ, within that 21 days the person will die. Mana ọ bụ na onye ahụ last ya after that 21 days, onye isi ọzọ apụtara tuo ya afọ anwa ọ ya aza that day, ya ya etuo for the first time. Otu afọ anwa isi n'ụlọ pụta ọ mara na survive. We made to other processes. Ọ bụrụ na ọzọ anyị ọzọ Eze-Ana, ọ mgbe ahụ epụtazi mgbe aka ọ ya agbanye gị eriri mgbe ihe ha na-akpọ njata ụkwụ. Then wee crown gị tugbe ugo. Then mmadụzi ụbọchị ị chọsiri ịkpụzi oriri ọfara dịzi n'ọzọ ikpezi eme nke a ka dị onwe iche. Mana ihe na-achịkọwara gị ha bụ ka ịfụ the ranks of holiness etu esi agụ ya na mgbe gboo. Ịghọtara ya? So ọnụ Igbo eziokwu na-abazi kịta asị due to the corruption baziri everywhere. Ezekwu mmadụ ndị bịara ichi ọzọ kịta agụchara ha nsọ ha si na onwere nke ha na-asọ. So na-ajụzi onye dị etu a kere ihe ị bịara ise, kere ihe bụ na iwuzi onye nze, gịnị ka ị na-eze? To me, ọzọ ichiri make sense. Because na ọ enwerịrị ihe ị na-eze iji bụrụ onye nze. Ịghọtara ya? Mana na ụdị ihe dị etu a enwere ike ime na ọnụkụ my own clan, which mụnwa bụ the head, can never happen. Ọ bụrụ na a na-esi na o nwere ihe ị na-eze na ime asọ nsọ, I will not crown you. Man, ị ga-echebe till after my reign. If not, I will not crown you. Yes. So, alwazikwa other crown ndị na other clan na-ejezi water down their own in order ka ha wee admit here so many rich men ka agbasaziri ha. Mana I follow the process. So ihe na-achịkọwala gị bụ na n'ala Igbo na onye ahọpụtara n'obodo enyere ọkwa chie echichi n'obodo, ma ọ bụ onye chiri ọzọ ndị ichie, ma ọ bụ onye dọrọ ogologo ndụ, usoro taa bụ usoro eji ama onye dị favored from the gods. And ọ bụrụ na onye ahụ dị favored from the gods, the person is blessed. Ihe ọ pụtara bụ na onye a bụ onye a gọziri agọzi. Ihe ọ pụtara na onye a bụ onye nsọ. Ihe ọ pụtara na onye a bụ onye ichie. And the highest point mmadụ ga-achieve here on earth is it belong to ndi-ichie. And once you belong to ndi-ichie, you go perfect. You will stop reincarnating. Because ndi-ichie bụ the highest point mmadụ nwere ike immature spiritually. Agwara m gị na nkuzi why man was created. We are created to be here on earth to mature by experiencing. So, ọ bụrụ na ị dịrọ mature after you must have passed on, then ọ bụrụ na ị ka deserve ka enye gị another opportunity, you reincarnate back. Mana whenever ọ bụla ị achieve the perfection, ị banye n'otu ndị ichie, bụrụ worthy ancestors, bụrụ otu ndị ichie, banye n'otu ndị saints, ndị Igbo gbọrọ ndị ichie, then you so na decision making body, you stop reincarnating. Instead, you produce a spiritual guide to higher beings, to higher humans. This is gonna decision making body. What they say now more. So I imagine na kane wata ihe wo ancestors ndị ichie na etu mmadụ si abụ onye ichie, the sense ndị ụka about sense. So gịnị ka na-achịkọwalụ gị na ya? Ebo ihe dị down processes. One, ịdị favored. Echie gị echichi n'obodo. Enwere ndị a na-echi nwoke, nwee ndị a na-echi nwaanyị. Then nke bụ abụ recognize ya gị. Ọ bụrụ na iwu nwoke tigbo ugo, na iburugo
one of the best among equal. Then were ogologo ndụ chọọ gị mma. Otu ihe taa metụrụ anya ịma na ndị nna nna gị ha ndị meritụrụ ụdị ihe dị etu a awụgowo the ancestors. We celebrate them. So etu a ka ntọala Igbo si dị, etu ndị Igbo si screening process, etu ndị Igbo si select their own sense ndị ichie. Ndị ụka nwekwara ka ha si eme nke ha. Yes, a na-akpọ canonization process. So I want on the Catholic, I say ni yebudo ogodo servant of God. Then blessed. Then we canonize the saints. You can one night walking canon blessed. Father thanks, people are doing thanks. Oh yeah, then I can not check over here. You're not check over aside that in the Igbo has recognize their own ndi-ichie, their ancestors. How could you ever? Only what I do, we hear uncle ancestors and ndi-ichie. But our ancestors, when them nana handing on our walking my wife, when ndi-ichie, then those were the ancestors or how about it ndi-ichie. Man only but you go to the ndi-ichie, decision making body. Ndị ụka kpọrọ the sense etu akpọrọ n'ala Igbo. Ka nkwụsị ebe a, ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi akụzi ma ọ bụ na ịchọ ka agbalụ gị afa mmiri emi, send a message na WhatsApp 0805 78 37672. I repeat 0805 78 37672 ma ọ bụ 0813 8243 871. I repeat 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa, ekwuo m okwu ngosi n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo. A sị na ọmaka ga-emere ụnụ. A sị m onye si ihe unu ji wee dịrị na ụdị onye ala ndụ. A sị na kakaka ya mụ na jija ya mụ ụnụ na ụnụ na-alụ na ụnụ ga na-alụta, ụnụ na-achụ na ụnụ ga na-achụta. Maka na ejiri ọnwa adịbeghị eme mgbọrọ. A sị m na ụnụ ga-adị ka echi ya dị agwụ agwụ. Ụnụ ga-akacha nkazelu. Ajọ mmụọ anyị egburu na ajọ mmadụ anyị egburu ụnụ, nsi na aja anyị egburu ụnụ, mgbọrọkọ ọnụ anyị egburu ụnụ, ndị otu nzu anyị egburu ụnụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa, ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. A sịrị m na ọ bụrụ na ọnwa egburu oji eji wee chụ aja na-emecha na ọ ga-ekwu ome. Udo dịrị ụnụ.